See your baby.
Because men can as a matter fucking on you. Okay, I found your question. I got there some more. You can one of has if I put in the zone at that. I put in the zone Anna wagon. I make a wagon and wagon by Jerry. So, well, make a Emezuri or Mepesi, Emilia. I can then go. After Mombono, Nabawas no Zuka, not soon, no, I do number. Because one of has a Oga wagon of them goes away beyond the as not the mother wanting to. Well, can't you wear what a wagon will la wagon when you're barambo, Kuma. Wagon, when we do the wagon business, only Boha, a John, do on the Sanine, Ubefutapara, Ube Wedge, Ojazo, Makayao, Mortazi. Ma, where do business on a heaven? Oh, let's have the upper Paramambere Cashew. Also, Charamaya Cashew, also Paraya Uguru. Where do business or may have what you wear somewhere? Okay, but we're more wagon. And when you're my hair on it, what it would you let my wagon on the shack? Oh, I didn't do. I'm an opposable mother. Well, no, where's your mother? Fancy where hotel? I got a number. I want to take a
ihe nwere egwu ahụ na eze ndị ga-abịa ebe echi na ị na-arịọ Chineke ka o mere ezinụlọ a na mmemme a ha na-eme n'ụbọchị taata na ụbọchị echi. Ihe ma yọkwa Chineke ka o merụ ha ka ndị niile bịara ebe a dịka ha bịara akwamozu ụwadọ ka ha na-anọ na ọṅụ dịka ha si wee bịa onye ọbụla ga-ala ndị ga-eji ụkwụ bịa ga-ala n'udo ndị ga-agbakwa moto ya ala n'udo bịakwa n'udo so ihe a wee kwere ma gwa ndị ezinụlọ anụwa ka ụdọ ọnwụ a ghara ịdụkwa n'ezinụlọ ọzọ na a ga-akala amụmala ya aka nka maka na akwụkwọ nsọ m gwara na anyị agaghị amụcha ụmụ onye ọzọ erikwa ya adị na aga dịka arụchakwa wagọn rụchakwara nwa bi arụchara ụlọ akwụkwọ nsọ m agwa ha na ọ sị na ya agaghị arụcha ụlọ onye ọzọ ebiri n'ime ya ụlọ kwesịrị ka wagọn bikwarala ụlọ ahụ nwa ịrụrụ mana ebe Chineke kpụwa na Chukwu agaghị ekwe ka ụdị ọnwụ adụkwa n'ezinụlọ ọzọ. Ekele m ya. Olee afọ a na-etu gị etu? Afọ m bụ Chekwuwa, nwa agaghị m aha otutu adịghị etu m aha. Egwu bọọzụ ekele gị the Hoboz Empire Media na-ekele gị na-asị na ọ bụla ịbụ mma n'ịbụ nkwụ elu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma afọ m mbụ unu na-agba ebe a wee sị na unu zuru ka eme na-asị ide ka uru ji na ndị Igbo bụ onye na-eme maka na-asị ide ka ha ji wee sị na unu gbasịa mba anụwa na unu ga-esi n'ime ya wee nata ụgwọ ọrụ ife dị ụkọ na ezinụlọ unu na-ekwe nweta Jehova ga-esi na mmemme a wee mezuoro gị n'aha Jizọs. Ekele m gị asị na ọ ga-adị gị.
I'm
Dala
nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ọtụtụ dịrị Jesu Kristi onye dịsi ike n'ezi omume onye jekọta ya na ọ dịkwana ka enyere ya aka ọ dị ka enyere ya aka chọọ ya ụdị eri kee ya n'ụzọ jiri mmanya sokwasịra ya na-aga nke ọ mere ama na n'iyi ama hapụkwa ya. Tata anyị bịara ekpere nwanne anyị nwanyị na onye otu anyị ekpere kachasị ekpere nke ajalisa dị nso pụọ naanị Chukwu ọ bụrụ na o rutebeghị na alaeze niile ka site na Elene ajalisa o soro ndị nsọ n'ekwugwu udo. Ihe anyị niile ji ori ebe a ịkwa nwanne anyị nwanyị Mrs. Francisca Uchenna Maduebesi ka anyị na-akpọkwazi ya ka anyị na-echeta maka mbọsị ọnwụ nke anyị. Ndị Igbo si na nnọkọ onye na-akpọ mmadụ ka ọ na-akpọ mmadụ ka enweta isi rịọ Chukwu ayọ isi nwanne anyị nwanyị ga-ahapụrụ anyị ka o mere ya ebere ka ọ ma kete otu na esi n'igwe. Ụmụ nwanyị nke ọma maka emume ihe omimi ndị ya dị nsọ ka anyị kweta na anyị emehiela site n'ịkpọpụta ụjọ anyị gị onye zitere igbo dị echegharị onye nwe anyị mee ebere. Kristi mebere gị onye nọ n'aka nri na ịrịọtara anya arịrịọ onye nwe anyị mebere anyị ga-wedu anyị na ndụ ebighị ebi. Ka anyị rịọ arịrịọ Chineke ime ka nwa odibo gị Francisca Uchenna Maduebesi kwere gị site na oke ahụhụ na ọrịa otunogozi otu a wee soro okpuru nke nwa gị. Biko anyị na-arịọ ka ime ka o soro nwa gị ahụ nara ụgwọ nke otuto ruru ya site n'ọdịnihu anyị Jesu Kristi nwa gị onye gị na ya na Mmụọ Nsọ dị ndụ na-achị n'ịdịgo n'otu nke Mmụọ Nsọ otu Chukwu site n'ụwa tụwa niile. Chapter 3, verse 1 to 9. Ma mkpụrụ obi ndị ezi omume dị n'aka nke Chineke, o nweghị ahụhụ ọbụla ga-emetụ ha.
ịla n'iyi mana ha nọ n'udo. N'ezie, abịa n'anya mmadụ ha tara ahụhụ ma olileanya ha jupụtara n'uju nke anwụ anwụ. A tara ha obere ahụhụ ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya nwalere ha wee chọpụta na ha tosiri ibinyere ya. O nyochara ha dịka esi enyocha ọlaedo n'ọkụ, bịa nara ha dịka aja nsure ọkụ. Mgbe oge nleta ha bịara, ha ga-achọwapụta ihe dịka ike ọkụ si adapụta n'ukwu ọkụ. Ha ga-achị mba niile na mmadụ niile, ya wee ga-abụ eze ebighị ebi. Ndị ahụ chekwubere na ya ga-aghọta eziokwu. Ndị kwusiri ike ga-ebinyere ya n'ịhụnanya, n'ihi na amara na ebere na-eche ndị ahụ ọ họrọ. Ọ na-echekwa ndị nke ya niile. Okwu nke osebi ụwa. Iwenụ bụ onye nche m, o nweghị ihe m ga-achọ. Iwenụ bụ onye nche m, o nweghị ihe m ga-achọ. Revelation chapter 14 verse 13. Mụnwa bụ John bụrụ olu si n'igwe na-agwa m sị, detuo n'okwu ndị a. Ndị niile nwụrụ anwụ n'ime Onyenwe anyị nwere isi ọma. Mmụọ nsọ na-ekwu, n'ihi na ha ga-esi n'ọrụ ha zuru ike, n'ihi na ezi omume ha na-eso ha. Okwu nke osebi ụwa. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụnadị na ọ nwụrụ anwụ, ọ ga-adịgide ndụ. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Ihe ọgụgụ nke osi ọzọ mmadụ asọ nke mmasị tere. Jesu kwuru sị, Alaeze eluigwe dị ka ụmụ agbọghọ 10 ndị buru ite ọkụ ha gaba izute nwoke na-agba akwụkwọ. 5 n'ime ha bụ ndị nzuzu, ma 5 ndị ọzọ nwere uche. Ndị nzuzu ahụ buru ite ọkụ ha na-ejighị mmanụ ọkụ, ma ndị ahụ maara ihe bụ ite ọkụ na mmanụ ha. Mgbe onye na-agba akwụkwọ apụtaghị ngwa ngwa, ụra tụbara ha wee rahụ. N'etiti abalị, mkpu dara sị, lee na onye na-agba akwụkwọ, pụtanụ ka unu zute ya. Mgbe ahụ ụmụ agbọghọ ndị ahụ niile biliri gbanye ite ọkụ ha. Ndị nzuzu ahụ gwara ndị nwere uche sị, biko nyetụ anyị mmanụ unu, n'ihi na ọkụ anyị na-anyụ anyụ. Ma ndị ahụ nwere uche zara sị, eleghị anya mmanụ anyị ji
agaghị izuru anyị na unu, kama gaa n'ozuru nke unu n'aka ndị na-ere ya. Onye na-agba akwụkwọ batara mgbe ha jere ịzụta mmanụ. Ndị dị njikere soro ya banye n'oriri agbamakwụkwọ, emechie ụzọ. Emechaa ụmụ agbọghọ ise ndị ọzọ ahụ bịaruru na-arịọ sị, Onyenwe anyị, Onyenwe anyị, meghere anyị ụzọ. Ma ọ zara ha sị, ana m agwa unu eziokwu, amaghị m ndị unu bụ. Ya bụ, na-echenụ nche, n'ihi na unu amaghị ụbọchị ma ọ bụ oge ọ ga-abụ. Ozi ọma nke ose bụrụ ụwa. Onye jisi ike n'ezi omume, onye jekọta ya, ọ dịkwa ka enyere ya aka. Etara na nwa ihe ngwara ụlọ. Ọ bụrụ na ọ dịka enyere ya aka, ndị ga-eri agagharị ya ahịa mkpọ ma ahịa ego ego zụọrọ ụdị efi. Wọ́pẹ́ ẹ̀ náà dẹ̀. Ahapụ gị ma ọ bụrụ ahapụ esi ya na kwesịrị na-azụ onye nna, ezigbo onye nna mbịara ekpere nwanne anyị nwaanyị ekpere. Maka na ọ nwere ọtụtụ ndị ka nọkwa na befa ọnwakwa ebe ha na-eme. Ọnụ maka na agbara gị nkịtị gbanwee igbochi ịma mmefe a na-eme. Nne gị na-anaghị eme gị na wejidesie gị ike iji weburu ezi nna na ezi nne na ezi onye iji webere ebe a. So ọ bụrụ na onye jụ agagharị ya nkwụ iri ma ọ were iri tupu ụdị efi ga-egbu gbọrọ ya na-adọkwa na-agwụ ya okwu na-ekpere ya ekpere tupu esi ị ga-gote ụdị efi ịdị na-ekwu ihe na nchị mgbe niile. Onye gụrụ egwu chiri ekwu mere ndụ ọnụ na-agwa ya mgbe niile. Aka nke abụọ na-echeta ya n'ekpere ahapụghị ọnwa ya dị wọdị n'obodo ere ọnwa ya nye zuru oke nnọmụta maka nwere mgbe anyị ekweta ha mmanya na mpaghara echi anyị ka na-echi mmụọ ochipụta ya mmadụ na ọtọ dị Jesu Kristi. Isiokwu anyị ga-esi na ozi ọma. Isiokwu ọsọ eluigwe ewu n'isi otere Jesu Kristi. Ọsọ eluigwe a na-agba ewu n'isi ere ya bụ maka mma agba efe ọsọ nwa ere ya nọ ị na-agba ere ya nọ ị na-agba isi Francisca Uchenna emebe nọ agbatawo nke ọ bụrụ arịa akaụntụ si otere Jesu Kristi. Ọ bụrụ akaụntụ ọ n'isi ka ọwụ ndakwa na ife mgbe oge ihe na-akpọ mmadụ ihe na-akpọ onwe gị. Anyị na-anya n'ozi ọma agụrụ nkịta anyị afụ pọrebụ agụrụ ebe anwa ụkabụilu n'ime ụkabụilu anwa mmadụ den ụmụ agbọghọ den nna anyị ka agba akwụkwọ abụja ikike ha mana 5 Nijikwa na nnọ na Krezin 5 nke ọzọ bụrụ igwe mana ebu nnọ ebu Krezin. Ndị mmadụ ndị akpọ ndị exegesis si na Krezin ahụ holiness of life ezi omume isi eyifu uwe agba otu ezi omume chisa ya n'akụkụ chiri azụ ụlọ pụọ gaa mee nnọ ga-eme ajị ya emeta ajị eme nnọ identify Christianity and Catholicism n'ụbọchị anyị ga-ekwu n'ozi ọma onye tinye mmadụ bụ onye ahụ Krezin omume ha dị ihe ọdụ ha mma.
mmadụ nwere ike ọ na-ajụ kedu ihe a dere ebe anyị meta na Mrs. Francisca nwụrụ chimenụ chikpe igbo mmadụ abịara ime ere anyị kpere ka aka anyị dọrọ adelisa ekpere kafe ekpere niile n'ukwenye na nke a okwenye ha ma nke ntị okwenye particular judgment wụla ọla James nwa nkịta oke ere ma ọ mere nwụrụ na otobodo n'ibu karịa oge onye ụwa were mmanya ibu ọha gawa nke ahụ particular judgment general judgment ndị ga-agawasị ọfụma bụ ndị na-aga ngagharị nke oge ma a na-eme ntị ebutere na ngwụchasị na ọ ga-aga asasị olu okwu na-ekete nke na ndị nwụrụ anwụ ga-eme nnu ga-ebite na ụdị anwụrụ anwụ ndị dị na-eme nnu nnu nwụrụ anwụ ga-eme nnu ekwute na ụdị anwụrụ anwụ ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ anọrọ ndị nwụrụ anwụ na-ekwute na ụdị anwụrụ anwụ bụ ihe ntụtụrụgasị glorified body ọ bụrụ dịka ahụ nke anyị nwere ka ha ga-eji gburu ụmụrụ n'ọhịa akpọ glorified body abịaja mee nnu ekpe eluigwe ihe akpọrọ ya bụ parousia second coming of Jesus Christ parousia atọ Greek kpọrọ ya parousia ndị achị ikugbo na-abụ dị nwere Jesu Kristi mgbe ahụ ọbịa ekpezi the general judgment the general ikpe ya onye nwere particular judgment nwere general judgment ajụjụ wee wụrụ particular judgment onye kpetara ike bụ na kpara nwa nkịta ere mmeta ihe ọkụ mmụọ nga ọkụ mmụọ ewute na second coming na general judgment ọ ga-eteki effect a ga-ekpegharị dị ikpe chimote ngọfọda na ọchị eluigwe nzukọ nsọ katọlik na-apị na-asị igbo ụlọ mba ikpe ahụ ekpere ngwa ama mmenụ ama take effect na second ihe ọnwụ na-ere aka ọdụ n'oche ka anyị na-aka eme otu dị Jesu Kristi ama m kwụna ụta nkụzi ya na-abụ nkụziri ere ọnwụ na ọdere ịgakwa ka afọ iji mọmịa mee ezampụ amaghị m ya ọfụma ama m agbara mbọ nwoke nwere ike ịgbanwe n'ezigbo omume ebere ahụ na ọbịa n'olu nwoke ịgakwa ọ na-anwụ ere ọchịmba ihe a nwere mmadụ na-anwụ ọ na-anwụọ ọwụrụ na ọkụ mmụọ ka nsanetara nke m nnukwu na-atụ n'ugwu ọ dị pọsịbụl ma chukwu enweghị chukwu ọmụmụ ọmụtacha mma n'ụwa mecha ife anyị na-emere anụ m nwaanyị enwe m ụlọ enwe m nwa esi na anụ mere mma aga ọkụ mbụ chukwu adịna Igbo steeti tiketi anyị dị ụgwọ Igbo steeti mana anụ ka mma atọ chekọta ihe ọkụ mmụọ mana ihe ekwu bụ ihe nọzi ebe eme bụ na Chukwu bụ onye obi ebere otu Jesu Kristi Chukwu bụ gịnị onye obi ebere eziokwu na Jesu Kristi nọ n'ụka ya Jesu Kristi na-eme inspire ọkụ mmụọ nsọ na-eme inspire ụka ya bụ Katọlik na Katọlik Church nkụzi na ihe niile mana steeti Katọlik abụrụ Chukwu ụlọ ife na-ekwu Chukwu nọ n'eluigwe Book of Psalms na Chukwu nọ n'eluigwe na-eme nnụ na-eme ihe mmasịrị ya na ọ nwere onye na-eme nnụ ọnwebụ onye na-agbachiri ya maọbụ onye na-atụrụ ya arụ ere nọ mụ ahụ fara ma atụrụ Chukwu arụ Pope Francis ọ na-atụrụ Chukwu arụ the churches magisterium ọ na-atụrụ Chukwu arụ a na-atụkwa Chukwu arụ kama ọ Chukwu na-eme nnụ na-atụrụ anyị niile nnụ arụ Chukwu bụ emesikwa oge ọrụ anyị ka eji bụ bịa tata na-agbanyeghị na nwaanyị n'olu asọmpi Chukwu bepasị ya mana ihe nọka eme ọ bụrụ na anụ mere ọ bụrụ ọjọọ enwere ike igbu ka ọ dịrị ka site na enyere Ademisa ka o mee onye na Chukwu odibo ọjọọ maka Ademisa bụ ndị highest prayer na ka site nyere ya ka o medara Chukwu obi anyị dị nwana anya na ụdị mmadụ nke anyị bụ ọnwa ihe nke nka fụọ ka nnu mee ka ọ gbaghara ka nwaanyị mee
gas we can handle Macando Malum, consolation speech. The only Malum model, only head or another. Now 2021 number. Now, come on, maybe we have. The moment since 2021. Ahead. So I'm in a better position, not just as father, but as only a care ago. Ekashu. Even though I didn't know that, I didn't go and I didn't get there. All we had a bunch of them. And get out there of the play for the room. But my own story, I'm a man. But Mamma, my master, na Francis. They don't go to the about Mamma, no way, every doing it. She got master children to the other. He had the Jerry. I can't do this better. That's really. You don't do. Bawa. I am going on the post. It's a from that, not that in like a post. We am comfort. Only on the level. It's me, I wonder. What's near my shoe? If I want to check out that, nobody about my name is family. That can happen. That can happen. Get here. Sylvester, what air diamond in our. Yeah, we are actually moving. You should look at one gun like that. Or not, I'm not. Yeah, there, Bible. Man, Cashew movie. 2 weeks ago, I said, the road is shut down. Never, but since in Bolivia, I am never in Bolivia. Also, my cabin, one look at the young now. I can pay actually. Now, but it was 63 years. Okay, come on, this 61 years. 63. No one was no age mate. So, all you have to go, you have to go, you don't know. Actually, who do you want? Intention to wrap on a mass. It's very good. Who want to use the more you own? Who only begin very better. I want to hear horrible. I am not for wine. I'm not for yeah, for. I want to make a little now. What a microphone now. I have even go here. Or even go here. Castella Adamisa. Castella Adamisa. Como here Christ. That is the new. So that Christ, no line. And so the new. Almost the Nigga Macandinka, Ayoka, Anabota, Uchenna, Francisca. Now, there's no line getting any good. Your Wagatina can make and think a yearly Scotta, never, no game for the year. Francisca Uchenna Maduebesi. Ebe ọ natara Grace nke mmiri Chukwu, ka o sokwara n'atụ ụgbọ dịrị ya n'uju na aṅụrị nke ndụ ebighị ebi n'ihu Chukwu. Mmehie ọnụ ụzọ ka nwanne anyị bata.
dị nwere biko site n'afọ ọma gị nara onyinye ndị a anyị na-ebutere gị maka nwanne anyị bụ Francisca Uchenna Maduebesi na maka ndị nwụrụ anwụ na ego onyinye a zuru oke gbapụta ya n'aka ọnwụ wee nye ya ndụ ebighị ebi site na Kristi dị nwanne anyị. Welite n'obi unu elu ka anyị na-edobe Chukwu anyị ekele. Ọ kwesịrị nsepụkwu ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwere ọdịna dị nsọ. Chineke ji ike niile onye zụwọta ụwa site na Kristi dịwa n'anyị. Ọ bụ na ya ka nchekwube bitere ọnwụ dị ngosi nkasi obi site na nkwa ndụ ọnwụ ọnwụ dị n'ụwa ọzọ maka ndị kwere na gị o sebụ ụwa ndị anaghị enwe njedebe ndụ anaghị enwe njedebe. Ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya maka ụlọ ukwu ụwa mebiri a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke a anyị na-eso ndị ọma na ndị isi ọma ogbueze na ike ọchịchị ha na-akwa usu igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ukwu otuto gị ebighị ebi na-asị onye nwe anyị Jesu Kristi. O kwetara ka ebinye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke a rienụ ya unu niile nke a bụ ahụ m nke a ga-edebe nye maka unu. Nri anyasị ọ bụrụ iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi igbe niile mmadụ wee were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Anyị ebunyere gị achịcha nke ndụ iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ebunyere anyị na ndị tosiri ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọbụ ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ cheta nzukọ gị gbasara n'ọnwa echiri echi niile. Cheta nwa odibo gị Francisca Uchenna Maduebesi onye isi n'ụwa kpọrọ ka ọ bịakwute gị ebe jikọtara ya na nwa gị n'oyiyi ọnwụ ya mee ka ya na ya bụrụ otu na mbite n'ọnwụ ya. Chetakwazịa ụmụnna anyị ndị ji nchekwube nke mbitere ọnwụ ahụ ụra kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka emere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi na nke Chukwu nakwa Josef dị ngozi pụrụ ya ndị apọstọl dị ngozi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụbọchị ụwa kedu ebe ndụ ebighị ebi ka anyị sorokwa ha na-eto gị
na-edo gị ebube site na Jesu Kristi ma ọ bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị na-arịọ osebụ ụwa na-ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka nzọpụta anyị na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anyị maka ndị asị nke onye nzọpụta anyị Jesu Kristi. Enyekwana anya na njọ anyị gị aka ma n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu nke uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi. Udo nke osie bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'ibu unu eketa n'ibu unu. Atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa nyere anyị ebere. Atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa nye anyị udo. Ekpochapụ njọ nke ụwa ha dị ngọzi bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ayo tupu anata oriri ga-asọ ayo maka inye aka otukwu nke nye m aka m wee nata oriri ga-asọ ọfụma ma arịa dị asọ nne nke m hụrụ n'anya tụgharị m dị-eso ayọ ezigbo ọmụmụ onye nche nke m duga m n'ọta nke otukwu kacha abụ ọma nyere m ebere gbaghara m. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus.
ebere gị maka ụkwụ maka nwanne anyị Uchenna Francisca biko nabata ya ka o nwee ike ịhụ gị ihu na ihu n'eluigwe. Anyị na-arịọ nke a site na Jesu Kristi dị nwanne anyị. Ọtụtụ dị Jesu Kristi, ọ nwere onye chọrọ ikwu okwu? Site niile gozie unu Nna na Nwa na Mmụọ Nsọ na nwanụ isakwụsịgo. I've been sorry now. He hit the master at 2 p.m. One again, you'll be able to be. Ndị ọzọ bata ụzọ abụ aha ọrụ n'olu anyị na-achọ ime na tụrụmụ ụlọ n'ọgbọ. Ana m ekele onye ọbụla ọ ya dịrị olu na mma okenye aka ndị nwere igwe otu okwu otu na-enye katị ha ime otubo ọbụ ọtakịrị ekpere ụlọ malite Future, yes, that's what I thank you. Teacher, CWO, St. John of God Station, Elugwachi. I like you in town. I have been in the number. She looked at the news. Amen. Yes, thank you. Who was doing? Now, how Jesus. Amen.
Praise the Lord. Hallelujah.
ọ̀yà tó ń nà mma n'aha Jizọs. Lẹ́nu mmadụ iwu isi eme ndebe lụrụ. Ndị ọ gbasara ụlọ mmadụ ihe na-egosi aka mma nọ. N'ebe otu ha na-eme, ekele iwu. Dije, laga. Aí tem que ver bem isso, mas a gente adubou. Olha a coisa na mão, tá aqui. Diz lá, acabou, cantou essa data. Rádio, de volta. Bora que de muito que de Patania. Não malolo, não malolo, mulher, não percebe. Não tem pena de fracasso. Olha logo, rádio pelo mundo, seguindo família, caminhada, vendo, badio, de boa, onde há o jeito, bora que de eu não percebo, família, tá no mundo, logo. Aí lá filho, o professor família, lá família, aí lá filho, não, conforme o bebê, eu já conheço a minha palavra, uma coisa minha. O bebê, o professor, mama ya mere ndolo dọkịta anyị na-asị ha nnọọ ọchịchị aka ọlụ anyị isi ebe a ọrịa pasara ya ndolo ọgbọ anyị na-adịrị taki chukwu weziru ọrịa dịrị unu na mma n'aha Jizọs. DJ biko setụrụ ụlọ ozugbo ka a ga-apụ ya mmiri ka a ga-eti ozugbo ọtụ ofu aka anwa biko I have to clear. Awesome. Thank you.
Jesus Christ. Hey! Jesus Christ. Because anyone for that is thank you so much. They ordered me. They ordered me.
Aku bala record. Balo la record lo wo kula do hite. O kita ko do cho.
Barmalawu. Chica,
Again,
Hey,
very well and keep as well. In the down and keep as well. Waiting the soul.
Lọ́bọ̀ṣà tábìlì ìwò Tuesday ká parajé lado ọyẹ ìṣòkù mọ́ wọ̀tà ọ̀gbìn yìí gbùrù tábìlì ìwò Tuesday ká parajé lado lọ́ọ̀rọ̀ ẹ̀ mọ́sà àyè ìkẹlẹ̀ ìlú àbálẹ̀ ọ̀yà àdúgbò ìlú náà mọ́ onye ti moto eji ọ̀kadà ya were ọ̀kadà la onye ji ọ̀kadà ya helikọpta zlata ekele nwunye ọ ga-adụrụ ndị na mma n'aha Jizọs gbawuru ụlọ nwayọ ọ bụrụ na mmiri ojo ụbọchị kachiri dije tụrụ egwu
Let's shut her down. DJ shut her down. DJ shut her down. Africa. I didn't show how I can walk. I'm going to walk, but I'm going to show for that. I'm ready to shut down for you because I want to know the Ladies and gentlemen, let's go like this for the DJs sing. Ability, no be ability. Ability, no be conformity. Conformity, no be authenticity. Authenticity, no be ability. Ability, no be ability. This ability, no be capacity. Capacity, no be ability. Ability, no be capacity. Oh, ladies and gentlemen, you know what? Now who love you? Now who love you? Go give you one. I carry my guy, my glory. They carry my walk. You got my guy. Which guy? Which guy you be? Now we go one time. I carry my guy, my glory. They carry my walk. You got my guy. Which guy? Which guy you be? Now we go one time. DJ shake. Show me that guy with the back on your hand. Show me that guy with the back on your hand. Show me that guy with the back on your hand. Show me the guy. Show me the guy. Show me the guy. Show me the guy.
kede yini. Baby, 71. Baby, 72. Sisani yani. Kanye jigi jibe. 74. Sisani we. 75. Baby jigi. 76. Sisi baby. 77. Sisani we. 78. Baby. 77. Naji. 71. Baby. 72. Naji. 71.